No, what am I no, Oba. Isi mekwula okwu n'isi meghela ọnụ ị ga-agwa m ife nke mee. Isi mekwula okwu n'isi meghela ọnụ ị ga-agwa m ife nke mee. Gbaji ụkwụ gbaji aka ya egbula m. Osisi nkuruma ya etigbula m. Atachara m ose bụ nwanne n'obi ọtacha nke ya bụ kpọọ m anya. Ụmụ ibe ajọsụrụ m sị ka m wetara ndị be anyị ozi ọma nwekwara ihe ọzọ. Anyị nwa bụ ndị ndozi ọdịnala Igbo ndị si n'eluigwe bịa wetara ndị be anyị ozi ọma nke si n'igwe agba nke si n'igwe. Ndị Igbo na-afụ ụzọ na-achọgharị ụzọ ebe ha si bịa. Ọ bụrụ na m tụrụ asị nwanne gosiri m ihe na ihe anyị na-ekpere okpukperechi anyị ejiro ya. Anyị na-ekpere ndị bekee. Omenala anyị ejighị ya. Anyị na-eme omenala ndị bekee. Ọdịnala anyị ma ntọala anyị enwe nke anyị ji. Ofufu ọ dị ka ụgbọ mmiri na-egbe na ship na-aga na sea. Ship na-aga na mmiri o jighị kompas. Ịmaghị na o furu efu. Ichere mgbe mmadụ furu efu mgbe ọ pụtara tibe ya na-efuru m efu ana m efu mba. O site na akparamagwa ya. Site na akparamagwa onye ahụ ka ị ga-eji ama na onye ahụ ọ na-efu efu ma ọ naghị efu efu. O site na akparamagwa onye ahụ ka o si akpa agwa gosiri na plen fụọ ụzọ. Plen anakwaghị ekwu efuo mba. Mana o site na akparamagwa pilot ka eji ama na plen ofuru efu ma opughi efu. Mgbe ihe na pilot ga-asịzi nna everybody tie your seat belt. Nna ụzọ adịghị mma ama na pilot abago n'akwụkwọ. Pilot bido ha na tie your seat belt ma na nsogbu adịgo. Gịghọtago. So the best thing our own project here is the only solution because the reason why they have hospital is for cure. Onye ahụ dị anakwaghị eje ụlọ ọgwụ. Onye arụ dị anaghị eje ụlọ ọgwụ. The only reason why ndozi ọdịnala is founded is for solution. Ọ bụrụ for problem. You got to go. Because ndị be anyị amaghị na media is for advert. News media, news in afọ just to attract you. The target of the media is advert. Or what about the news? News of what? Kedu ihe gbasara gị na ani onye nọ n'Igbo onye nọ na village Mbaise ma ọ na mba anọ? Kedu ihe gbasara ya na Joe Biden na-aga Afghanistan? Kedu ihe gbasara onye nọ na Joe Biden na-aga Afghanistan? Kedu ihe gbasara onye nọ na Mbaise onye na mba anọ onye nọ n'ọlụ? Kedu ihe gbasara onye nọ n'ọlụ na ndị Taliban amen occupied Afghanistan president? Kedu ihe gbasara onye nọ n'ọlụ? Ọ bụ ihe a abụ the case. Nyanwa ụka case yo. Nyawo case. Gwagodi m ihe ahụ ị na-aga as news. That in a gas news. Because you want to you got you don't understand the job of media. You got to hear media. That is why everybody now when they use what advantage of media, because media simple means projection. Projection. Media means projection. You want a project. Or you want a project, you want in a project. Mmadụ na-enye ihe ọ na-enweghị. Ọkwa inwe project, you want in a project. Until ndị Igbo ghọta this thing I'm telling you, because that is the only way forward. The only way forward is proactive. You gotta go. And they cannot give what you don't have. You gotta enwe ihe na-enye gị. You gotta enye ihe na-enwe gị. You gotta go. You gotta enwe ihe na-enye gị. Now, number one for this case, you wanna Igbo land. Unu believe because you believe na ndị ọchịchị no ndị ọchịchị wogunwa. So otu ị nọ now, mbọsị a na-amụ gị. Mbọsị mmụnụ na-amụ gị nwere onye nọ ebe aha n'ime afọ mmụnụ ha na-akpere agreement si na ọwụ na ịpụta na ị ga-abụ onye ebe a na a ga-enye gị ị ga-enwe ihe dị otu na ihe dị otu. Enwere onye gị ya mere agreement? Enweghị. Now ka esi iji pụtazie ihe zọbazie bụ ihe ị ga-enwe ma ihe ị gaghị enwe.
nwanne ihe bụ mbọsị ekere onye ka ekere ihe ọ ga-abụ. Mbọsị ekere onye ka ekere ihe ọ ga-abụ. Ịghọtago? Anyị abụrụ ndị comedy, anyị abụrụ ndị freedom fight. Ihe anyị bụ business men. Ịmaghị business, ịmaghị business mba. Until you marry your business, you know why Igbo land is not working. Imagine. Until you marry your business, then there you will know why Igbo land is not working. Ndị gọvanọ ichere na ndị abịara ịzọ gị wee gbuo mmadụ. So o jere je fọm gang nwee ike ịzọ ọchịchị to win, to come and save you. Ịma ego one governor spend to do governor campaign? Do you know how much? Ịma ego one eji register governorship election? Do you know how much? Just to come and save you. Okay? So each feeling that this governor butchiri mmadụ to come there to come and save you. Okay? If in a president ego eji azọ that presidential election, akpọrọ gị ego na-eji azọ ya. Only campaign, even presidential campaign self, akpọrọ gị ego eji azọ that, and you cannot believe it, to come and save you. Na ịpụtazie mụ nụtatia ọfụ mmụọ gị for 9 months, oyi hoburu gị na for 9 months, irutezie here kọbazie nonsense. Government are not helping us. How? Ndị gbasara ahịa, nwanne le anya. Some government work, some government doesn't work. Ihe mere government nke na-arụ ọrụ ji arụ ọrụ bụ na they have master plan. Iwatch ya the whole government na-eme ọfụma n'ụwa. They are proactive. Ha created the game. Then created ndị na-agba the game. Then created football. Created ndị na-agba football. Another thing is something like Messi from Argentina na-agba ball na Spain. So Messi abụghị ya nwe football Barcelona club or Federation of Football European or football Spain. Ọ bụrụ Messi nwe ya. Messi is just a footballer ego na-agbata bọọlụ ọfụma. And they go here because of not his own star. Ọ na-agba bọọlụ ọfụma ka eji go ya. So o nwere ndị aka ọrụ ha bụ ịga n'ụwa niile na-achọgharị ndị na-agba bọọlụ ọfụma. Ịghọtago, afọ ya ego ndị ahụ na-agba bọọlụ ọfụma. That is why ejigoro Messi. So any country ọbụla ifu na-emebe ọfụma, ọ ha nwe football team, ha nkwe the players. Ndị nke ọbụla ifu na ha anaghị emebe ọfụma, ha footballers, ha nwe the team. Because ọwụ na inwe team, ị ga-achọ for the best players because you want to promote your team. Because asị ebe onye akụ dị ka obi ya na-adị. So onye aha nwere that team chọrọ ka o were that footballers raise ego. Ịghọtago? So ọ ga-eji the footballers raise ego. So more the football the famous, more positive, more creative and more growth, the benefit for that owner of the club. But ọwụ na iwe player nwanne ịgba agbajọ achụọ gị were onye ọzọ. That is why mgbe ọbụla any governor atri ninja, a ga-asị gị federal government or judicial system ewepụ onye ahụ tinye onye ọzọ. This is the same thing na-eme na football. Once coach na-adịghị mma, the owner of that team ga-ewepụ the coach tinye onye ọzọ. Ọ na omebeghị na gọọmenti unu, ọ na-eme na gọọmenti unu. Isikwa na asị tomorrow na any government talk nonsense, any governor talk nonsense, the next day ifu ya na asị judicial system ji wee sị oji wee sị, the next time ifu na awepụ from opposition of power because na ọ bụghị nyanwa nwe the football team. So ihe m na-achọ ịgwa gị na bụ, for example, ọ bụrụ na ị chọrọ ịba uru, o nwere ihe, there is nothing to do with the external influence. You got to go. There is agreement. Enwere agreement you ndị dapụrụ gị, ndị desara anị gị nwere agreement ha pụrụ gị. Enwere agreement ha desara gị before they left the land for you, until that agreement bụ ihe ji the contract, and the contract ahụ iji bụ ihe a na-akpọ certificate of occupancy. And the certificate of occupancy, once you lose the agreement,
you lose the contract. And I not the n'aka gị anymore. But ị nwere ike ịma gị because uche gị erughị that side. You got to go. So ị na-adjust, ihe ị na-eme na bụ the only thing o nwere ihe ndị a na-akpọ na bekee sense of reasoning. Sense of reasoning is what you call Christ. If you lack sense of reasoning, you have what you call faith. Because you don't have sense of reason, then you have faith. You got to go. So faith, Messiah will come and replace your sense of reasoning because you don't have one. You got to. So that is different between faith and reasoning. That is why them mad jack on them religion. Or because of religion, or because of two types of religion: the capital letter and the small letter. The capital letter was sense of reason. The small letter, but sense of reason. They need pastor or they need priest who will guide them. You got to go. Because he's right. Because he doesn't have Onye sense of reason. Somebody must lead him or her. These people wouldn't lead today. Onye is on a donis. Onye is anage donis. So as long as you believe these things is the order of the day in your land, don't expect anything positive in future time. Don't expect. Check when anything positive in future time, because as long as you believe in this faith, belief, hope, and worship, that these things will make things change in your life. No. Faith, only people lack who sense of reasoning. Hope, the same thing. Belief, the same thing. Worship, the same thing. Not because of they are not good. No. It's because these people lack these things. So it's just like somebody arụ adịrọ ọga ụnọ ọgwụ. So ndị a bụ ndị uche ha ezughị ezu. Ịghọtago uche ha ezughị ezu. They need somebody that will lead them. Ọ ndị a bụ ndị na-lead your land. That is why you have a problem. How can somebody onye amaghị ebe ọ na-eje a na-edu mmadụ? Onye ma ebe onye ma ụzọ, onye nwe driving license na anya moto, onye nwe driving license na anya moto. Until okay, hụrụ ya na-agwụ until ịghọta ya, until then enwere ebe ị na-aga. Ịgwa nke bụ eziokwu. Onweghị ebe ị na-eje because ọ bụrụ na ị nwere uche, if you have sense, you ask yourself, since you were born, since a mụrụ gị, aka na-ekwu Nigeria 1967, Nigeria ka na-agha onwe ha since 1967 till today. Gbagodim, apart from building railways, building bridges, how many jobs have they created? All the whole jobs, all these IT companies were owned by foreigners. Own all of them. All the IT companies owned by foreigners. All the petroleum industry by foreigners. All the gold mining in Uruguay also by foreigners. You got to go. So that is pure truth. So onwegi mgbe ige unu ga-emekata ihe ahụ unu emezina ihe ọba ha uru. You got to go. Is nothing. Lose adro there. Number one, go. You have to sign the contract agreement. You have to bring the agreement. You got to go. The agreement or the agreement you go the first. You will take the agreement and a jide nwe bonaka. You will take the agreement the agreement you will take go there first. Are you with the agreement here? All this agreement now will decide whether the contract or ga continue or ga continue. Life ifuru bụ contract. Life ifuru ipi no. One is a pity or a pity. You want to be like America. You want to be like England. Yes, you can be like them, but this is the only way to be like them, I'm telling you. You cannot have country just because you want to have country. It's not truth. Because here, you were born with no land. Stop being useless. You came here with that land and you will live here with that land. So if you want to occupy a land, you will contract an agreement
with those people you call your ancestors, but you make the agreement. Where is the agreement? If you make the agreement now, so if you don't know the agreement, how can you get the land? One nigga here with the you cannot have it. Over Nigeria, but a nigga here with it's not Nigeria. Nigeria, I'm anything. Nigeria is nothing. Nobody is Nigeria. It's all of you is Nigeria. You got to go because you are just fighting empty something. Nigeria is name. Is a name, not to people. Nigeria is a name, not people. So if what you lack is in agreement, because agreement is all that in the agreement and he establish a land. Or something in Nigeria constitution. When biggest may establish a land based on what they say in Abuja. Some people are talking about 1999 constitution. You know, somebody wrote something. Or that in 1999 constitution Hisba na Kano. Or ya created emir. Or 99 constitution created emir. Or ya created Southern of Sokoto. Or ya created emir of Ife. Or ya created a new of Ife. Or ya created Ndobi okay na boya. Obubago. Or ya create Bini Ezende Bini ko Obande Bini. No. Ke here 1999 constitution created. You say that one is your problem. Even if they give you another constitution today now, tomorrow you will start complaining again. Any new constitution today now, tomorrow you will say it's another thing. You will say it's inside the constitution in the capital section A verse 10 say this and that. You got that? Somebody, you know, like I will give you example, everyday example. Now, you go to your Lagos, you go to market. Nobody telling you when to go to market, when to come back. If you like tomorrow, you don't go to market, you lock your shop, nobody want to hold. You go to main market, the same thing. You go to Ugwabobosi, the same thing. You go to Ochanja, the same thing. You go to Ariana, the same thing. Nobody is doing you anything. Manoruzembe, you have to do something as a responsible man. You begin to point fingers. You have only 5 estates. These 5 estates is not under 5 estates. Why? Because the agreement in your Igbo person, you don't have it. That is common sense. How can you have Igbo land without having the agreement that makes you Igbo? What makes you Igbo? You don't have it. Christianity does not make you Igbo. Judaism does not make you Igbo. Not even practicing traditional, it makes you Igbo. No. You must understand the contract, the agreement that makes you Igbo. That is what gave you authority over the land. Not by Nigerian constitution. Or bogi Nigerian, because before Nigeria you have the land already. You say Biafra, Biafra, Biafra. Okay, bring the contract, bring the agreement that Biafra gave you this land, indigenous people of Biafra. Where is the agreement with your ancestors that say this is the land I gave you on this land under Biafra? Where is it? Until you have these things, you cannot have a land. I'm telling you the fact. The only thing, because, oh my God, only thing that only thing guarantees the ownership of this land is Iham Nagwag. Okpoko si mgbe nne na nna ya nwụrụ elu na na-adịghị onye n'isi. You got to go. Unless you wetere those things that makes you owner of this land. Ọ na-eme ebe aha ka edere ihe ị ga-eme. N'ime agreement ahụ ka edere ihe ị ga-eme. Ọ ihe aha gwara gị ka ị ga-eme, ọ bụ ihe Nigeria gwara gị. Ndị Islam si ọ bụ ihe Koran gwara ha ka ha na-eme. Ọ bụghị ihe Nigerian constitution gwara ka ha na-eme. No, ihe Koran gwara ha ka ha na-eme. Ndị nwa na onwe gị kedu ọ Christianity ga-agwa gị nke si na Rome. Ka ọ bụ Judaism ga-agwa nke si na Israel. So, kedu onye gwara gị ihe ị ga-eme n'ala Igbo? That is why 5 governors cannot work together. That is why ndị Aguleri na Umueri is killing each other. That is why we cannot have one simple security land to checkmate our borders. That is why we cannot create job for our children. That is why we don't have any meaningful development
plan, strategy, or map out. So that if any governor come new, they will begin from there to continue development. There is no continuity, not in government, not in development, not in nothing. You got to go. So because there is this thing now, that agreement with your ancestors, but those agreements, you don't have them. That is it. Enweghị mgbe ị ga-emegide those things ị na-eme. That day, because onye na-enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Onye na-enweghị ihe obu enweghị ihe ọ na-akwafu. Inside that agreement, edere ọrụ ka ị ga-esi edebe ọrụ n'obodo gị, ka ị ga-esi enwe ọrụ n'ala Igbo, ọ dị n'ime agreement ya. Ka ị ga-esi achị ọchịchị n'ala Igbo, so that the external influence will not penetrate you, ọ dị ebe a. Ka ị ga-esi ekpere chi, so that your children will not be brainwashed, ọ dị ebe a. Ka ị ga-esi agụ akwụkwọ, so that your children will not be indoctrinated, ọ dị ebe a. Mana ejighị ihe. Ụmụ akwụkwọ unu na-eje ịgụ akwụkwọ is a systematic instruction. Go and check it. This is systematic instruction. Which system? Ị na-aga akwụkwọ today, and the akwụkwọ means systematic instruction. Which system instruction ka a na-eme nwa gị? What are they giving the child as a system instruction? Which one? If you don't know, you gonna Google or education, the meaning or definition. Ọ ga-asị gị systematic instruction. Which system are they instructing the child? Which one? Kekwen the system ahụ. Onye na-enwe ihe ọ bụ enwe ihe ọ na-akwafu. So mmiri sigodi n'isi gbarụọ, education was the fundamental of a child. And ọ dịgodi wrong. Then a tradition is transition. That means the story of your ancestors. That means you don't even know the story of your parents. And your parents means your character. Your parents with your character and behavior. Because your father signifies character. Your mother signifies behavior. So now, ndị ikwu na ibe unu, ndị agbata obi unu, bụzi your personality. So if nna gị, you don't know what nna gị represent, you don't know the value of your father, you don't know the value of your mother, you don't know the value of your kindred, kinsmen. That is why ị gaa na nke dibịa gị ịgba afa. Ọ sị na ihe na-eme gị si n'ikwu nne gị. Ikwu nne means behavior, source of your behavior. Ma ọ sị gị na ihe na-eme gị si na be ezinụlọ unu, na ụmụnna gị ma ụmụnne gị ma ọ bụrụ ikwu na ibe ka ọ na-ekwu ya mythology. Ọ na-agwa gị na ị nweghị character because ọ nna gị genetic, ọ nna gị bụ onye ga-egosi gị character. Nne gị ga-egosi gị behavior. Ndị Igbo ji wee sị na nwaanyị na-azụ nwa. Ịghọtago? Ọ ihe eti na meet ahụ ị gaa na nke dibịa. But it's unfortunate na ndị enweghị ike imenwe interpret simple instructions given to them by the ancestors. So now, ọ bụrụ na ịghọtaghị these things, one day, every system work with program. Every system. If you are programless, you become brainless and useless. Nwere ihe ga contribute n'ụwa. And nothing stay forever. Ị nwere ike ikwesikwa ihe ị na-eme. Asị na akụfesia ụdara ahụ. You gotta go. After the rain comes sunshine. If you like, you act ninja till today from next tomorrow. Ninjas did not start today. Check from 67 till now. You have been acting ninja. There is no single result out of the ninja. No single one. Next thing, you say, Nigeria is not allowing me. Nigeria is not allowing me. So, when they created you in this life, Nigeria wasn't there. There are many people, so many people born in Nigeria. They are living today in America. They are living today in London.
some are in Spain, some are in Germany. They were born in Nigeria. You got to go. Some people no na Ghana today. Some people no na Congo. Some people no na Zimbabwe. They were born in Nigeria. You got to go. So that is not our destiny. That is not your destiny. Destiny is being written. It might be delayed. Because your society, that is your kinsmen, your kindred, they contributed to your growth and development. Your parents contributed, your mother contributed, your father contributed to your development. These things are the hindrance holding you down, not Nigeria. Your hindrance came from father, mother, and your kindred. That is where their hindrance. That is why if you go to any pastor, any prophet, any dibia, they will tell you these three things. They will say your ancestors cause. They will say your father's problem. They will say your mother problem. They will say it's a family problem. These three things, they will not say it's Nigeria. If you try, you go and ask, go and check any native doctor or dibia or priest or pastor or prophet. Joya your problem. They can never point to Nigeria. They will only tell you, father, ndebe nage, ikwu nege, or umunnage. Period. That's all. That's to show you that ndebe nage means your character is the problem. Ndebe nege means your behavior is the problem. Ndebe ezinụlọ unu. Ndị agbata obi unu. Asị na agbata obi bụ nwanne ya. Agbata obi bụ nwanne ya. Ndị agbata obi unu, ya bụ your personality. These three things be a constitute to every man on earth. So nna gị nwere ihe o nyere gị. O nwere ihe o nyere gị. Sọsọ ndị ga-amakwa n'ihe aha bụ ndị ndozi ọdịnala Igbo. Ndị ga-abịa n'ama Igbo. Ama Igbo monastery. You got to go monastery. Igbo a monk. Igbo means monk. Eji monk mara ụnụ atụ because of na ọ bụ ihe edere na Google ka ji wee mara ụnụ atụ, which is divine. People who live holy life, Holy Spirit. Igbo a divine Holy Spirit. Ama Igbo means monastery, a place where the holy men live. Period. Nothing more, nothing. Any other thing you ask as answer as Igbo, it will not help you. It will be a cost to you. If you answer Igbo without destiny ngwaragi, it will be a cost to you. I'm telling you the fact. Because afọ onye na-edu ya. Ọ bụrụ ngị bara Igbo. No. Igbo is before you. Ọ bụrụ ngị, you did not create the name Igbo. Somebody created it. Somebody created the name Igbo. And the reason why you create he want to live a holy life. That is why he created the name. That the only person who got batan at this house, no 1 million Igbo, Bonye the holy. If you come here, you are not holy. Ego Jonah. Atoyege na mmiri. Mgbe Jonah batara n'ime ụgbọ a na-ebili mmiri ebido na-eme n'ụgbọ. Aje gbaa afa si kedu ihe na-eme ebe a. Asị na Jonah bụ nsị n'ike. O were Jonah tere na mmiri. So as long as you answer Igbo based on this ndị bekee church, ndị bekee education, ndị na-eti isi ala, ndị okpu, you will wander forever. You will keep on looking for freedom. Because once you get out of that ship, you become a slave. They will enslave you. The only thing nwa ọkụkọ ji wee kpuchie nwa ya bụ maka egbe eburie. Imagine ihe mere ọkụkọ ji wee kpuchie nwa ya bụ maka egbe eburie. But ị pụrụ na iro, egbe eburu gị na egbe eburugo gị. Egbe ebu one gị, ma na egbe ebugo gị. Ndị ama na egbe ebugo ha sinsi. Egbe ebugo unu. Egbe ebugo kwa unu. So but ihe anyị ji eme anyị nọkatakwa anyị na-ekwu na-abịa gwa ndebe anyị ya ndụmọdụ ka anyị na-adụ ha. O nwere ihe ọ bụrụ na anyị nọdebe anyị zuoro onwe anyị ike, nwere ihe ọ nọchiri anyị, nwere ihe ogbochiri anyị. Ọ gaghị enwe ihe owepụ anyị n'ahụ. Mana ihe anyị na-agwa gị ya bụ na ndụmọdụ, maka na okwu anyị ga-adịgide ruo mgbe ebighị ebi. Mgbe ọ bụla ijitete ị ga-anụkwa ya. Mgbe ọsọ ọbụla you wake up from your slumber, this message will still mean for you. This message abụrụ for today.
It's forever message. Every Igbo man, forever and ever. Any day you become conscious of your life, this message is for you. But if you are not conscious, this message is not for you. You cannot understand it. The message is for conscious men. You are a commodity. Ibu akara aka. Webe ahụ ị nọ, Ibu a profession. But nwanne, kedu ihe bụ akara aka ga? What is that? That is where the game's coming. Anyị nwawu ndị ndozi ọdịnala Igbo. From next year, anyị ga-make ourselves known to public. We will make ourselves known to public from next year. Ihe anyị bịara bụ to develop an Igbo. In heaven, there is only one God. On earth, there is no other. Amadioha, Ama, Di, and the Oha. Ama, Di, and the Oha. Also, come, let us make man in our own image and likeness. He did not say, come, let me make God man in our own image. No. Ama, Di, and the Oha. Come, let us. He did not say I or me. No. He said, let us make man in our own image and likeness. So that means Owoha na di na ama bụ ihe mere ihe ha niile. There is only one human being can never ever superior more than this. This creator will give you knowledge to navigate the evil of the earth. The wisdom from above will navigate the lower here, stupidity here. But if you want to fight stupidity, you will die fighting stupidity. Because yes, na ekwensu bụ mmụọ a chụrụ n'igwe, ọga na osimega wuo alaeze ya. So ekwensu has never taken any power away from ekwensu. No. Ekwensu remains the king of the earth. Ekwensu remains the king of the earth. That is why you have go slow on earth. That is why there is go slow. That is why Iba plane, you might go slow. Iba plane, you might go slow. Man, Iba motor, you might go slow. You know what I mean? So unless you place your power on this Amadioha, you might be in age. I'm telling you the fact. You are not going anywhere. You have been trying it from how many? From 1947. Even I don't know when. Since you deviated till now, you have been massacred. And nobody will speak for you because you have now gone about all the whole world powers knows it. And that is their key for victory. The key of victory is this. The key for victory is this thing I'm telling you. There is no other way to victory. You cannot fight your way into victory. Why would you ever Amadioha? Out of chaos come order. Amadioha did not shoot gun when he stopped the chaos. Because his wisdom, he should stop the chaos with wisdom. You got to go. Wisdom could work with the chaos. He did not stop the chaos with this fight. No, never. But he got to the go. Now be here. If you like, I'm telling you, I say it every day. Because if you like, home responsible, he continue this way. You cannot make any progress an inch. Only can buy per empire for motor maybe by any man. I am a I can motor and a gag. Exactly the same thing I made today. Your problem is that by next year, we promise you, next year, I measure our companies. And you can make sure that every child in Igbo land will be employed from next year. From next year, every child in Igbo land we promise. Jidecom responsible. Home responsible. From next year, and you get me employ. You got to go.
so anyị mee employ ọrụba ọrụ ma ọ bụ na ọ chọrọ ịrụ ọrụ, ọ na-arụ ọrụ ọ zụọ ụmụ ya nwee ụlọ obi, ọchị ịnya moto ọnya moto, that least be a decent life, at least o be a decent life, bara onwe ya uru n'ụwa ụwa ọnwa isii anụwa, ịghọtago, ụwa ọnwa isii ọ bara onwe ya uru, nke ahụ aga from next year our youth nọ n'Igbo land promise na from next year anyị ga-eme sure na ha niile bara n'ọrụ. Ihe ahụ na-ebịa bụrụ ndụ. Look at a whole Igbo land, there is no road map, man, we don't want anything to do. Anyị achọghị ihe ndị gọọmenti ebe a. Anyị bụ ndị Igbo, and Igbo nwere a system, we will run under that system. Anyị agaghị violate any Nigerian system, no, never. The system will remain so that ndị niile ha kwu Nigeria will not let you, Nigeria will not let you, then shame will catch them. Because always people want to do evil, they will find nonsense to paint it. Igbo, this Igbo is evil. Igbo is. I will tell you that Igbo is not. Igbo is God. Then we will know who is the evil. Next year, the fact will speak for itself. Our children will be employed in their land. Ndị ajara Lagos na Abuja jire pure water. They will not have any option to come to Igbo land to work. You can never abandon your villages to sell pure water and ahịa goes low na Lagos na Abuja and expect. Who do you expect to live in the village? You live old woman in the village, in the farm. Ka aga ugbo ya. Old woman, gịnị ka ọ ya akọta nwụ na farm? What will the elderly woman kọta nwụrụ na farm? We know today that these our children, that they have lost senses. We know. These our children does not have any creative mind in them. We know this. So how will these our children create a job? They cannot create any job. We know this. So if sometimes, even if they are criminals, you understand why they are criminals. Because human being does not learn evil. Evil is automatic. Evil is automatic. So the only option, the only solution to our people is to engage them in employment. That is the only solution. And where is yours? It can never save them by saying you want to take them out of Nigeria. That is the solution. Onye rere nkịta goro enwe ka were ihe ntuku. Your problem about coming out of Nigeria. Your problem is that your children have nothing doing. Nwere ihe ha na-eme. Enwere ihe ha ụmụaka anyị, not even that they don't have aka ọrụ. They have nothing doing. Idleness is a devil's workshop. A whole Igbo. In fact, anyị forogo ntutu taa. This generation will end Igbo suffering. This generation will end ịkọ Igbo ọnụ, kwefuru ịkọ Igbo ọnụ. Insulting of Igbo will end this generation. This generation, and do ihe anyị ji bịa here. We will end the Igbo generation sufferings. We, anyị get end there. Isi na asị, watch and see. Watch and see. We know the trending news, but that's why we hype it up. We will create the trending news. Ọkwa anyị mere ọdịnala Igbo na-trend today. We will make Igbo trend. Ịchọ itinye ego gị. You don't know who we are. Ịma ndị anyị. Anyị ga-eme Igbo trend. Dry bone shall rise again. Igbo will trend again. We make ọdịnala Igbo trend. And we will shine ọdịnala Igbo. Chinese will buy it. Europeans will buy. All Africans will buy into ọdịnala Igbo. Chie aka kụrụ. Ị chọrọ ịkụ n'aka? Ị chọrọ ịkụ n'aka? Nye anyị time. Anyị finish go phase 1.
na today now many people na ọ na-emezi obi na abụ ọchọchị bekee na-emezi obi na abụ. Mgbe anyị pụtara kwuo maka ọdịnala Igbo first time ndị mmadụ zoro okpuru bed. Today now Amadioha before anyị abịa na Amadioha ikwe ndị mmadụ ama window, but today now ịhụ na ndị mmadụ nwa obere time will come Amadioha will become the god of Africa, even the whole world. Nye anyị oge. Amadioha will be known everywhere in the world. Nye anyị oge, because ihe ọbụla nwere time, ihe ọbụla neediri oge, anything ọbụla in life neediri oge. So anyị gwa gị na Igbo ga-trend again, Igbo will trend, because ihe mere Igbo na-anaghị trend. Igbo nwere population to trend. Only thing na-anaghị trend Igbo because of that thing, engine. Igbo moto mana engine adịghị ya n'ime. Ihe anyị bịara ibute engine, bute fuel, gbanye ya, moto anyị move ọkụ. Igbo trend na-apụ. Onye ọbụla mgbe anyị ga-awụzi ndị Delta steeti ọ sị gị taa ya akwụkwọ Delta ya bụ onye Igbo. Afa mba Okechukwu. Mgbe aha ndị Ikwere ga-asị gị na Ikwere ebe Igbo, Ikwere ebe Ikwere ya kwere ekwe, Ikwere ebe Ikwere ya kwere ekwe ya bụ onye Igbo. Mgbe aha gị ga-anụzi ndị Asaba sị Abaha, Ahaba, anyị wụ ndị Ahaba. Nwanne Chaka ghọrọ mbọ. I will give you evidence. Christopher Colon si from Europe to America. Today now, all ha nwana claim the owner of America. Even in the South America self na-azụ isi onwe ha. Ha si ebe a je Australia. Ndị aborigin na Australia na-azụ onwe isi onwe ha. Ha si ebe a je South Africa. Na Soweto, ndị South Africa na hapụrụ ha obodo na Soweto. Ha si ebe a na New Zealand. Ha si ebe a na Middle East. There is evidences. There is evidences. Evidences juru everywhere. Evidences juru everywhere. I gotta go to show you that na word abụrụ ihe unu chere. Ihu na news agwara m unu nwanne news anụnwa. Don't worry, next year anyị na-abịa. Anyị ga-enwe our own news program. Anyị ama na ihe ahụ news nke anyị. Ihe ahụ news anyị. So we bring news every day. Anyị wetara gị news akụkọ ụwa. You gotta go. Anyị na-abịakwa with our own movie. Nke ahụ ọwụkwa nke Nollywood ahụ na akọ. No. Anyị na-abịa with movie. Anyị na-abịakwa with egwu. High life anyị na. Ka ihe mere high life anyị. Nwambe isi na ịkpata onye maọbụ ụwa abụ aja. Enu ụwa bụ aja. Ka ihe mere egwu ahụ. Ụwa chọrọ obi umeanị. Ka ihe mere egwu ahụ. See? So, nwanne, onweghịzi otu ọzọ esi eme ya n'ụwa. Ọ bụrụ na unu mee mistake, ihe nidikwa to correct your mistake. Movie ahụ unu na-akpọ Nollywood, ihe abụrụ Igbo movie. Ana m agwa unu nke bụ eziokwu. Mmadụ anaghị eme movie, mechaa movie, wepụta Jesus Christ na movie, wepụta Amadioha, sị na Amadioha bụ ajọ ihe, na Jesus Christ bụ ezigbo na movie. Isi na Igbo movie. Isi na ihe a bụ Igbo movie. Nne ịmakwa ihe, iwekwara uche. Igbo movie eweta foreign god na Igbo movie, weta Igbo indigenous god. Igbo indigenous god wee evil na this Igbo movie. Foreign god bụ power na this Igbo movie. Isi na Igbo movie na ihe a bụ ihe anyị ga-eji azụ nwa anyị, na ịgwa nwa anyị na our ancestors bụ evil na movie. Mba, this story must be right. Nwanne, this story adịghị mma atọla. Ọgwa nna ihe enyekwa ha ọṅụ. This story adịghị mma inside a movie. Ịma na movie bụ ihe ụmụazị na-ana anya, even okenye sef na-enekwu anya. Ọ sị na this movie na nna gị bụ onye ọjọọ na this movie nke a bụ nwanne, ọ ka dịkwa na Facebook, dịkwa na YouTube, go and watch it. Ọ sị na nna anyị bụ ndọ. Instead of this movie to tell us the meanings of these things in movie, nwanne, you don't even need to do that. What you need in movie, lee anya, enwere ihe ndị Igbo na-akpọ abụ.
Abu means gospel. Gospel means empathy. Empathy. So if you're singing gospel music, you know it's about empathy. Simple, game close. So any music you got right is based on empathy. Period. Nothing more, nothing else. You don't need to add Christ to it or not Christ. No, you don't need it. They add Christ. How add the Christ? Simple, because they are promoting or promotion. Nke what happened Joko. Kolo nonsense jawara. Ihe abu Igbo music. Ona maka oguri ya n'Igbo. Chineke chebe ndị gị biko nna chebe ụmụ gị a na-amaghị onye bụ onye bọchị ịma onye bụ onye. Ọgụsị ya n'Igbo bịazie n'azụ ya sị Judas ya rere Jizọs anya amaghị onye bụ onye. Ịghọtago why o ji wee tiezie ebe ọ bụ na Igbo ka ọ chọrọ ego. Kedikwe n'ihe mere butere this man here n'ime this music. You see, all those movies are na Hollywood abụrụ Igbo movie. It's a movie, but not Igbo movie. You got to Mana na akpọ Igbo movie. Ihe abụrụ Igbo movie. None of them in Hollywood bụ Igbo movie until we write our own story. You got to Oh na busu, nga busu. You got to So Igbo movie. Nwanne enweghị ihe mere that because nwanne anyị si n'eluigwe bịa. We understand the message nna nna anyị ha gwara anyị. What they told us, we understand it very well. Enweghị no movie in Hollywood bụ Igbo movie. There is no single one. Because the intention is the attention. The intention is the attention. The intention is the trick. To trick you to believe that now your ancestors won't do your job. That is the intention. And what is pay attention. That is where you pay attention. And the price you are paying today is that. That is, you are paying the price of that. That is why your land is burning. That is why if Runde priest today, they want to, why are they squeezing into Omenani? Why? One nature joke, ichi Omenani, more Omenani. Simple. Omenani simple mean Omeganala, which is empathy, sympathy. With yeah? What does your character behavior has to do with this? Nwanne ndị a na-akọ tu nwanne ha na-akọ ezigbo tu anyị nwa ga-ede movie nke anyị movie anyị ga-promote our way of life, ga-project our beauty, project our honesty, project our value, principle, project our way of life. After my Igbo way of life in that Hollywood movie, I do not see. Ihe m furu ebe ahụ bụ nkọtọsị ndị Igbo. Ihe m furu na that Nollywood is nkọtọsị ndị Igbo, depreciation of Igbo culture, because ha na-eje ụka. Then do it in the mindset of ụka, the intention to destroy our way of life. Ipote ipazie na Chinese man will see you and give you respect after watching the Nollywood. European man will see you and respect you after watching the Nollywood. They cannot respect you. And those things is the reason why you are suffering today. Because you believe them. Movie is very, very important. Because it's an image, it's an object. Movie is object. Is very, very important. Even the music and movie. Because music is rhythm. Music is emotion. That is why our people today, they are going into rap. You see the name Makoto and Ndejebe Makoto, American gangster. How many white Americans can have name Makoto Amahana Gwegu? Or was on Doji American, then I complain with Black Lives Matter. Or to Siaka, Destiny, Fair Blue Flag, Black Lives Matter, Black Lives Matter. Or you can buy a copy today in Atwaka. Anamati Igbo, Onye Igbo, nwanne ka ife na-eme, ngwa ọgụ gị na ọ na-eme, ọgwa na ọ na-eme, hey, ọkwa ya ka anyị na-agụ egwu, anyị na-arapụ egwu ihe ahụ kwa n'Igbo, bankum.
jide ga-atụkpọ m gị anya jide ga-atụpịa m gị anya ị na-arapụrụ m egwu ị na-atụ Igbo koko gwa nne ebe a ga-aba skuulu jee nta akara akụziri gị ihe a na-eme isoro ibe gịrụwa foonu soro ibe gịrụwa foonu na foonu anyị bụ n'aka chinsi ụwa anyị ji pụta ụwa anyị ma na na-akpọ foonu ọfọ ka onye Igbo na-amaghị na na-akpọ foonu ọfọ mana ndị a ga-eje buru osisi buru n'aka si ọgba ọfọ onwe onye Igbo na-amaghị na foonu telefonu bụ ọfọ ka onye amaghị ọkpara ọfọ n'aka nna onye abụ ọfọ n'aka ka ihe unu na-ebugharị osisi so odoroga ya na mmụọ gị ahụ anaghị agwaghị eziokwu ọ bụrụ na ọfọ ahụ ibu n'aka isi ndị mmụọ ka ọ bụ so ọ gwaghị gị na foonu telefonu bụ ọfọ ọ gwaghị gị so ọ gwaghị gị na telefonu bụ ọfọ kwa ya mana ọ gwa gị na osisi ibu n'aka nwere pawa mana ọ gwazighị gị na foonu bụ ọfọ Oliver si gị ọkpara ọfọ n'aka ọ bụrụ Nokia to Nokia to cellular ọ bụghị okwu cellular means ọfọ mana mmụọ ahụ agwaghị gị ka esi arụ ya mana ọ gwa gị ka ọ ga-esi aghọgbu nwanne gị nwoke nata ya ego o je kwasịa baro busie trọk nye gị ego mana mmụọ ahụ anaghị agwa gị ka ị ga-esi wee rụọ moto mee at least mee nna nna anyị ha dị proud ịrụzie foonu a sị na hai nna ndị ọdịnala rụrụ foonu onye ọbụla ga-ala ka ịbụ onye ọdịnala na ịma gị yes onye ọbụla ga-ala ka ije onye na-ala ka ebe ihe na-adị mmadụ onye ọbụla chọrọ ihe dị mma mbosi ọbụla ndị mmadụ nụrụ na ndị ọdịnala na-arụzi moto na-arụ foonu onye ọbụla ga-ejebe bụrụ onye ọdịnala yes ka ahụ ndị ọdịnala ba na akụkọ everyday ha na-acha enwere ndị butere akwụkwọ si ọwụ ndị otu Amadioha ndị Amadioha worship ndị nke ha bụ ndị Chukwu oke abịa ma worship sọsọ ihe worship nna mmadụ ọrịre ndị nkịta goro emume a ndị mmadụ ejegide n'ụka ike agwụ na ha ị gara asị abịakwa ihe again worship bekwa ọzọkwa mba ndị mmadụ chọrọ something progressive ndị mmadụ chọrọ progressive nwanne ọ bụrụ ya ndị Igbo we do meditate is creative force meditation is creative force that is what we do anyị na-akpọ ya ife arụsị n'Igbo but ịmagodo enu arụsị izo n'okpuru bed ya mere ji echeba m ijere aside because anyị zụpụtagodi ndị be anyị mmadụ before ekwuwe okwu nwanne ikwu okwu arụsị akpụ ife arụsị ọsọ ata everywhere so ndị aka na ụfa so anyị agaghị eji ike wee butere ha because enwere ka ọkụ ga-esi acha mmadụ n'anya chakpọọ ya anya ịnwere ọkụ flash onye isi onye si n'ụlọ atete ozugbo flash ya ọkụ na anyị nwere ike ikpu isi ọkụ anyị ji bịa anyị gbaa ya ndị be anyị so many ga-ekpu isi n'ime ha anyị pịa ndị be anyị ọkụ anyị bụ most of them ga-ekpu isi m gwara gị n'eziokwu some of them anyị pịa ha dị ọkụ ha ma ekpuo isi ngwa gị nke bụ eziokwu you got to go. So number one godi maragodi na ọfọ bụ telefon mụ na gị ọ ga-amasị n'aka ịma arụ foonu m bara so ị ga-abịa ịma m n'aka ị ga-abịa ịma m n'aka telecommunication ị ga-ama m n'aka nna agwa gị na telefon bụ ọfọ adịka bụ isi n'aka i wee na-ajụ m ihe ndozi ọdịnala bịara ị na-ajụ m ihe ndozi ọdịnala bịara a na-ekwu maka telefon ị na-akọ nọnsensị ị nweghị mmiri ndị ndozi ọdịnala ga-eweta mmiri private company anyị ga-eweta mmiri n'ala Igbo we don't need the government is private company ya need to pay tax ruoro anyị go anyị our tax we pay tell us our tax we pay finish anyị need any government to give us mmiri company tinye mmiri ịkwụọ ụgwọ mmiri every month ịkwụghị ụgwọ mmiri aka ọtụọ mmiri gị nwanne ịkwụghị ụgwọ mmiri anyị aka ọtụọ mmiri gị simple ndị kwụrụ ụgwọ mmiri anya the same thing ọkụ Nigeria na-enye ọkụ na-enye Nigeria onye go onwe ha ịkwa ndị nepa na-eyuzu plant generator so kedu how many years ka ifiri na nepa na-eyuzu generator ga-emesi anya gị ọkụ ndị a ka na-eyuzu generator today nepa Nigeria ka na-eyuzu generator kemgbe ha ga-enyezikwana gị ọkụ so ị nwebeghị anything ide itinkiri how do you maneuver this thing every law nwere weak loopholes every law on this earth nwere loopholes Nigeria nwere law their own will never be no Nigeria were a country with law so o nwere loopholes na that law every law nwere loopholes so the loopholes will gịnị use oye that is it na anyị na-achọ ka enye gị ọkụ chere ka enye gị ọkụ na ọkụ na-abịa chere ha na-enye echi ọkụ ya adị echi we are not building a industry because ọkụ adịghị nsogbu adịghị chere mgbe ọkụ ya abịa rụba industry mana nke ha na-akpọ ABS Pillars na-arụ oil 1990
ibe eto ha na-arụ simenti ọmụmụ nyere ha ọkụ. Dangote na-arụ simenti ọmụmụ nyere ha ọkụ. Na-arụ tomato ọmụmụ nyere ha ọkụ, ha ji arụ tomato arụ shuga. Ịnọsịrị kwa ọmụmụ nyere ha ọkụ, ha ji arụ moto. Ma ndị Edison na-arụ black pad na Nnewi ma amod kebụl ọmụmụ nyere ha ọkụ, ọmụmụ nyere ha. Asị gị develop ha n'Igbo inyenye complain isi na ọwụ Naijiria isi ọkụ adịghị, isi ọkụ adịghị, isi mmiri adịghị. Ya private companies nwanne, that is what we are bringing. No, ihe anyị ji abịa, ihe a bụ ihe anyị ji abịa nwanne. Anyị achọrọ ndị tu hie, anyị achọrọ ndị na-ebu flag ebe a. Ihe anyị chọrọ ebe a bụ ndị ji ndị dị ike ọrụ. Ịdịkwa ike ọrụ, we are bringing job. Ịdịkwa ike, ị ga-arụkwa, ịdịkwa ike ọrụ, yes. So we are bịa rụọ ọrụ, ị bịara buru flag ebe everything na crop nonsense. Nwanne baa uru ịwụ mmadụ, baa uru na ịwụ mmadụ. Nwanne ịwụ mmadụ baa uru. That point finger every day. Yeah? Don't stop pointing finger. Bara onwe gị uru. Ịghọtago? Jee kwuo na line banye na ndozi ọdịnala, azụọ gị azụ ọzọpụta gị mmadụ. Azụọ gị azụ ọzọpụta gị mmadụ. Baa uru, baa uru, bara ndị Igbo uru. Igbo wee structure is a system. Nwanne asị na na-adị mma n'ụlọ wee pụọ n'ama. Ịghọtago? A na-adị mma n'ụlọ wee pụọ n'ama. Igbo eke owu ngwugwu ekere eke. Akụrụ anyị n'ọfọ, akụrụ anyị n'ọfọ, akụrụ anyị n'ọfọ. Mobile ọfọ mobile, something mobile, ọ bụghị ihe eji ofu ebe. That's why Igbo ji wee sị ga-alaba otu. Akụrụ anyị n'ọfọ, n'isi ka enyere anyị, n'isi ka enyere anyị, ọ bụghị naanị n'isi ka enyere anyị. That's why we were able to go to Egypt to build it, go to South America, Mexico, build it, go to US, build it, because akụrụ anyị n'ọfọ. Mana ọfọ wireless telephone. Igbo wireless telephone. Mobile, enwego mobile phone na-use wire. Mobile wireless telephone. You got to go. So ihe m na-agwa unu bụ na ọkweghị that land ndị ndozi ọdịnala jide nwanne ebe aka anyị nọ. Go die responsible. Anyị gwagara eme ya. Because ịmara system, ịmara ka ọ bụrụ system na-agba ọjị esi na-agba. Ọ bụrụ ọjị esi na-agba system na-agba. Ọ bụrụ ọjị esi na-agba system na-agba. Ndị gọvanọ bụ jesi ka anyị. Anyị jesi, anyị gbawu system ka anyị gbaji system Igbo system. So anyị ma ebe enyere ozu, ha gwara anyị ka anyị ga-esi amanova n'ụwa anụnwa. Manova, hey, tactical manova. Nwanne enwere ka security na Igbo ụnụ erubeghị ya na ụka ụmụazị. And security today, America na-use drone ọkwụrụma. Ndị be anyị ka na-echegodo ebe ha na-eje agba egbe. America anaghịzi eje ọgụ, ha na-ese ndizi fight kite eje gbaa egbe nata. Kite na-eje agba egbe nata. Mgbe aha anyị pere mpe enwere ebe a na Domingo Waski, o weta pidgin otu ọdụ pidgin ahịa. Pidgin eje gote ihe pụta, gote je n'ime ha gote ihe. Ọ magic, mana ọ na-agwa gị something you can imagine something and create physical one like that. Imaginary concept ka na-akpọ ya. Imagination is a creation. Use that method. Ndị be anyị na-akpọ mgbe ha na-asị na-akpara akpụ ikiri, a na-akpọ teleportation. You got to go. The same teleportation mindset ka eji wee rụkwa plane. This teleportation mindset ka eji rụọ plane. Ọ na-efe n'elu. Edeberesịrị gị something instead of you to buy uri ise ọ magic kara gị mma. Magic is not real. Yana magic means something imagination. Magic trick. Magnetism. Magnetic. He need to create something physical. You got that? Simple. Is all you have in him. So what they remember that thing. Nwanne onye ọbụla ọkara obi na ndozi ọdịnala nwanne bata. Bịa hie, bịa bara onwe gị uru nwanne. Ijiri cash, nwanne, ijiri cash, chọrọ m invest. Nsogbu adịghị. Anyị ga-agwa gị where to invest in Igbo land with security. Nothing will happen to you. Nwanne hapụ ndị na ebe a na-agba nsogbu adịghị. We know how to maneuver. A sị na nnukwu mmọnwụ pụta oweri awara ọsọ. Mmọnwụ nwere nke ka ibi ogologo. Mmọnwụ na-aka ibe ya ogologo. Oti mkpu before nnukwu mmọnwụ apụta, oti mkpu na-eti. Before Amadioha bụ nnukwu mmọnwụ. So before Amadioha apụta, oti mkpu ga-eti. So ihe na-afụ na Igbo today bụ oti mkpu na nnukwu mmọnwụ na-abịa. Ihe na-afụ na Igbo bụ John the Baptist. Ihe ifuru today na Igbo land bụ John the Baptist. Ha na-eti mkpu na Amadioha na-abịa. Ọ ihe ọ na-emere datịrị. Ọ bụ onye nchịkwa tinye ego ya. Oti mkpu a na-eti na nkịtị. Onweghị mgbe ọbụla ihe ọbụla na-eme n'obodo otu a. Ọ na mmiri chi izu kweta na tọnda. Mmiri chi izu ị ga-anụ egbe eluigwe gba.
ọ dịka aghọ na-ada mana ọ mmiri na-achị izo sọsọ mmiri na-achị izo mmiri na-achị izo na ala Igbo bụ ihe a m na-agwa ụnụ ihe a mana enwere ike uche ga-erubeghị ya ihe niile ịfụrụ ọgụ niile a na-ada everywhere mgbuwa a ga-egbu a ga-ata ọkwa ihe a m na-agwa ụnụ ebe a na Amadioha na-abịa na anyị ga-edoziri ya anị ya and ịma na Amadioha creation ọ creator so ihe ọ na-abịa onye okike ọ na-abịa ime ana Igbo ka ọ bụrụkwa na eze ọgwụ na mbụ mana ihe ọjọọ agaghị na-adị dị ya mana onye ọjọọ ka eji egbu onye ọjọọ onye ọma anaghị egbu onye ọjọọ mba onye ọjọọ ka eji egbu onye ọjọọ onye ọma aka ya dị asọ ọ naghị atụtụ aka ya nsọ onye ọjọọ ga-egbu onye ọjọọ Amadioha na n'ime onye ọbụla o nyere onye ọbụla ọrụ nke ọ ga-arụ ekere ọrụ eke nwanne ịghọtago so no matter olesi ma ịghọtabeghị ha na-akọ ekere ọrụ eke emesịa Amadioha abịa nwere obodo onye adụnyere anyị ọrụ anyị na-arụ ọrụ anya nwanne amamihe anyị ji bịa onweghị onye ga-enye nwa ya n'ụwa amamihe anyị ji onweghị onye ga-enye nwa anyị nobody is capable of giving us n'ebe ekpene who are you onweghị onye ga-enye nwa anyị amamihe anyị ji bịa nobody can give you to us Amadioha gwara anyị do this na-enwe ihe ga-eme I will make you ihe ahụ ị chọrọ I will make you ke ala Igbo ka ị chọrọ ka ọ dị mma nsogbu adịghị na-ekwe agreement mụ na nna gị kere ebe ọ dị anyị si anyị amaghị agreement were agreement anya anyị see if you can put this agreement nsogbu adịghị then I will pledge to do it and onye ọbụla nwa afọ Igbo chọrọ ibu uru nwanne jekwe na line ebe uru gbara onwe gị uru investment na ala Igbo investment company groups company ọ ihe eji mara ọgaranya company ọ bụrụ buying and selling ọ bụrụ import ihe eji mara ọgaranya company groups company ka ọ na-eme mana ndị Igbo si na ochie dibịa achụ aja ọ dịka onye ndị mmụọ n'aka dozi ọdịnala ekwu okwu ya ndị mmadụ a na-efe this guy sef ka ebe o si enweta ihe ọ na-ekwu agbasi na ochie dibịa achụ aja ọ dịka onye ndị mmụọ n'aka na yes ndị ndozi a n'ọdịnala okwu ha bụrụ okwu nwanne okwu ya bụrụ okwu njakịrị if you like tomorrow now I can answer Okeke I remain the same ịma why I want to know achọrọ m ịma ndị bụ mmadụ ị ga-akwụ ogumagala okpoko na ogumagala bụ ofu mana ogumagala na-eche njikọrọ ịma ihe eche njikọrọ ka ọ mara ndị bụ ndị otu tren na-eme ọgba pụọ trak chenjie trak ndị agha sokwu esoro echenjie ọsịna ndị ahụ ndị nke ọka Jizọs mgbe ọ na-eme mirakụl otu ebe ọ mere mirakụl si ebe a ụmụazụ ya na-esokwe ụmụazụ ya ka na-esokwe ya sịrị ihe nkịta ya eso anya afọ gwa onye anya ọgbọ abụọ ha mana a na-eso ya bikọs ya bụ isi tren ahụ ọnwụ na tren ahụ pụọ na trak ahụ hapụ kwụsịzi iso onye isi tren ahụ niile adọrọ da place ka iyi ha agaghị emuve an inch so ihe anyị ji bịa mara na ihe anyị ji bịa awụrụ ihe nọtịn onweghị ọ bụrụ ihe mere na mbụ ọ bụrụ ihe mere na abụọ ihe mere na mbụ ihe mere na mbụ ihe onye a na-akpọ ebe esi wee weta Adam bụ ezi omume ihe a na-agwa gị the value Igbo system a na-asị ezi omume ngwasị ya go and verify Adam means ezi omume Eve means ezu n'ori ịghọtago agwọ means agba na-ama ụgha then Cain and Abel means ịfụnanya ọ bụ anyị nwa bụ ihe nye anyị nwa nwe ihe a na-use everywhere in the world Adam bụ ezi omume because ọ si Adam ekere m gị n'oyiyi m don't fuck me up no corruption no bribery Adam fucked up by taking bribe from Eve bribe ka Adam nara Eve because ọ gwara ya si ya na ihe a bụ ihe a si ya erikwene bribe mana Eve anatago agwọ bribe which is ama ụgha iji eri ya ama ụgha were bribe ahụ bịanye Adam asịsị ya na nwanne kwa asị ya na bribe Adam na the bribe rie ajọ omume o mere ajọ omume because asị gị mee ezi omume ọ ma ajọ omume banye na bribe Eve mere gịnị Eve zuru ori agwara Eve ezikwana ori erikwana ihe asị gị erine Eve jeri ihe asị gị erine that means izuru ori agwọ asị gị agbakwa na ama ụgha gbagide mmadụ ibe gị agwọ apụta ebe a ti Eve ka ọrịa na ihe abụ irie mkpụrụ isi ga-apụ ndụ owuo Eve si ya na mkpụrụ isi atọka
na disi nwoke na-agwụ na ihe anọ na-agwụ na ọchọ ọkụ mara ihe ka ya na-agwara na nata ihe ivu ataditin. The same thing ndị ọdịnala na-agwa ndị a today. Unu erizikwana destin unu na-eri na ọ na-asa unu afọ unu na-eri ya. Dibịa na nsogbu adịghị unu risi ada ezigbo afọ otoro bụ ihe ga-agba unu. Akenu asị Kenu fụ nwanne ya n'anya, Kenu gbuo nwanne ya. Nwanne ọ bụrụ na ị gaga mesie your own research, ezi omume, ezu n'ori, agba na ama ụgha, ịfụnanya, ihe a bụ ihe Amadioha gwara anyị na alaeze. But we fail. Anyị riri bribe, corruption. Anyị zuru ori rie ha si erine. Anyị gbara ama ụgha, anyị kpọrọ asị. Nwanne enigwe achinarịga anyị. Amadioha gwara anyị, if you restore this order in my temple, this temple will be better than Japan. Also in the ancient days, I am that went to Egypt. Because of what? That land, you have to abandon them to Egypt to build it. But when these people who built Egypt dies, useless people cannot follow the train track, the left track. Arab came 640 AD and take it away from them. When they left the track, Arabs came 640 AD and took it away from them. They abandoned and ran away. There. Today again, I am still telling you what happened before. Why our ancestors left Egypt. Because of you refuse to change your evil way. Today again, you continue evil way of thousands of years. Okay, want to go and do ancestors' way. That is why you are suffering. That is why we left Egypt to build it. That is why we left to Mexico, because we only went to desert, a new land. We only discover a new land. Today here, we came here above the sky here to tell you that you were suffering, even 1 million years suffering. The minerals they are mining in Africa and the crude oil is you. Is you. That is you. You refuse, because crude oil is something that refuses to ripe. You don't want to be refined. Crude oil means non-refined. You refine. Organa buy ọkụ. Why may you buy ọkụ na? Naturally, he refused to turn. He refused. Today again, you still refuse. After 1 million years, you still refuse to be refined. You want to have a Biafra movement. You have to buy freedom. You have Nigeria is this nonsense. You have your body. You have your soul. Is that your soul? Is Nigeria your soul? Is your heart? Is your brain? Is your mind? Why don't you refine your mind and have wisdom, have sense, have knowledge, have understanding? Is this thing Nigeria better than your sense and your understanding and your knowledge? You are not productive. You are not creative. No health. No development. No education. Nothing. And you want to have a nation. Want to have a... Let me catch you. Let me catch you. One isi mkpiri na akpa mkpi. What makes a man is inside, not outside. No matter how, ebe ọsọ gị na-eje, onye bụ nsinike bụ nsinike. Ebe ọsọrọ gị je osekwe gị eje. Also ga-eje isi mkpiri na akpa mkpi. You got to go. So the best thing we can do is the land. And we don't ask you to give us. You got to go. So by next year, mgbe anyị bido investment anyị, onye ọbụla ijide ego nsogbu adịghị. We have rules and regulation. You got to go to invest. You want to create job for your own children, for your own brothers and sisters, so that this work will remain forever and ever. Oh, nke na-eme nwe ego anwụ mba. Oh, nke ego gị nwụọ enwụọ You got to go. So that in ala Igbo, we will make ala Igbo paradise, a place to call home. Ọ bụ ebe ị ga-eme ị na-eje ị na-echekasị anya ka onye oshi ma ha osi n'azụ abịa ma osi n'ihu abịa ị na-alahụ ụlọ ịmụrụ anya ikpuru anya anyị anaghị agbakwụzi neck out. You cannot shoot neck out in Igbo land today. Ihe ụnọ na-aga ihu na na-aga azụ. Ordinary neck out you cannot shoot in Igbo land today. Ụnọ na-aga ihu na neck out anyị na-agbagba every Easter. Every Easter na-agba neck out. Kita today now you cannot even shoot neck out. So time will come anyị ga-agbakwa neck out na July. We celebrate ịchụ afọ. Anyị na-achụ afọ na July, ọ bụghị
mkpọ naanị anyị na-agba mkpọ na July not on nke ahụ na-agba na Christmas bụ ndị ọcha, nke ahụ nke ndị bekee ọ bụghị nke anyị anaghị achụ afọ na 31st of December, anyị na-achụ afọ na July because ọnwa anọ June bụ ọnwa anọ, ending of June ọnwa anọ, March, April, May, June ka anyị na-achụ afọ, ọnwa anọ ka a na-achụ afọ, ọ bụghị na December. Nke a bụ nke ndị bekee. Unu na-eme ka ọchọ ndị bekee na-eme anya na ụmụ ndị Igbo. You are lost in the wilderness. Na-aga ka ozu na-akwa ha akwa. Ị na-aga ụjọ na because ị ghọtara ihe ị na-aga ụjọ mmadụ nọ na be na 100 policemen na-aga ihere anaghị eme ya. 100 policemen in your father's land. You go to Lagos and walk free. Go to Abuja and walk free. You come to Igbo land, you use 100 policemen. You want to go to your village. They will say, take policemen. Abatara m Nigeria. Mgbe na Lagos. M ga-aga East. Mkpọsị my friend, anyị dị ebe 8. Ndị Europe, ndị ọcha, ebe 8. All of us 8 ka anyị dị. So, police. Aja iti igwe isi na road. Ta ebe a pụọ. Get out. Taa nwoke bute moto anyị move street, anyị baa ụzọ. Anyị buru moto na-abụ, anyị ti ụzọ izu. Nwanne anyị ruo na anyị pụọ na side, anyị gbara akpa mepe amaghị m ụzọ ọfụma abụ m eze ebu. So anyị pụta n'ụzọ side obe Yoruba land, nwebe anyị ruru side Yoruba land. So moto anyị nwee ụgba n'ụzọ, ịmagoro kala ọbụkarịrị ihe ha chọrọ, moto anyị mebie. Ha! Ndị onye oike na-ama ha jigijigijigi. Na ndị ochi ga-abịa, ndị ochi ga. Ntị a nwoke na ọwa jọ. Ntị ha ka unu odanụ na ada eji nwa dibịa dị mgbọrọgwụ. Na ihe abụrụ na afụ na TV ọjọọ abụrụ na enwere ihe a na-akpọ magnetism, na enwere ihe a na-akpọ electromagnetic force. So ntị ha na ihe abụrụ hapụ ihe ahụ na-akọ na afụ na Facebook agwara ihe ọ bụ. Na ihe anyị bụ n'ọkụ na-ere ere. So don't worry. Ọkwa onye ahụ ga-abịazi. Ọ bụ ọkwa ndụ na ya n'ime, ndụ na ya n'ime before ruo ebe eletrik chọrọ ya. Anyị nọsịkwara ebe ahụ mekanik, anyị megide achọgide mekanik, chọta mekanik. Dezipụta anyị nọ 4 hours there. Si ebe ahụ gbaa bufo anyị ruo Nigeria na asim Nigeria, bufo anyị ruo East ebe 12 hours ọ ihe anyị gbara n'ụzọ. Ịghọtago. Mana ndị ọcha anaghị atụ ụjọ because ha amaghị obodo ọfụma. Mana ndị ojii so anyị ebe ahụ bụ ndị na-atụ ụjọ na-ama ike jigijigi. Ịghọtago. Ndị ọcha anaghị atụ ụjọ because ha amaghị ha amaghị ma nwere ihe na-eme ihe na-eme, olesi m gwara ha. So mana ndị a na-asị na ihe nke anyị ga anyị jebe anyị kwe East nọkwa 2 weeks na village, 2 weeks na village na-agagharịkwa na-aṅụ iji bụ pụọ iro otu a ịpụ ka gaa na street ụta ndị mmadụ asị na biko kekwa ndị ọcha bụ ihe a jikọjejụtara na ya nanụ nna iwe ewezikwo m sef ntị ebe ahụ pụọ. Kenke mmadụ pụta ka ọ gagharịa sị banụ kenke banụ na gịnị mere? Kenke banụ na gịnị mere? So mmadụ agaghị agagharị kwụsị na be nna ya. Asị na ndị a ga-abịa ndị na ntọ gịnị ha tọrọ gịnị nga mmadụ dị ọwụ ndụ gị nke a na-atọ ha tọrọ na anyị nọkwara dochakwa 2 weeks dị move kwe dị bakwa street jukwa ya nara onwe anyị Lagos natakwa Europe, nothing happen. Ndị mmadụ they did not believe that thing. M gwara ha sị ha onye na-enwere ihe obu enwere ihe ọ na-akwafu. A sị m onye na-enweghị ihe obu nwanne enwere ihe ọ na-akwafu. We came in peace and with peace we go. Ihe onye ma ya mara ya amagha m ihe ha na-akọ. My own bụ that thing I said that na I want to build this land. N'ime mmụọ na eziokwu. I will bring industry and I bring civilization, I bring light. I bring the Igbo structure. Ụmụ anyị ga-enwe education Igbo. Ụmụ anyị ga-enwe aka ọrụ Igbo. Ụmụ anyị ga-enwe a system that no more they will depend for external influence for solution of their problem. No. All their own system. Ihe ga-enye ha. So kedu mmụọ ga-arụ na anaghị ga-ame alawa ihe ọjọọ? Who is that mmụọ? Ọkwa ndị mmụọ ahụ nwa afọ ahụ na-aza. Ọkwa ndị mmụọ na-ekwu nwa afọ na-aza. Ịmakwa ihe? Ịma ha nọ ndị mmụọ afọ ị na-aza ọ dị ndụ. Afa nna gị ọ dị ndụ. Ị na-aza Okeke onye ebuchi Okafọ. Okafọ ọ dị ndụ. Okafọ ị na-aza afa nna gị ọ dị ndụ. Nwanne ihe ndị a nwere anxiety. Ihe na-enye ha nsogbu anxiety, o nwere ihe ọzọ. Anxiety mbọ ị ga sit at home Monday ruo ọbara na ya dị. Ekwere hapụ iro. Ịbụ ya. For example, anxiety na-enye ndị ba nsogbu. Anxiety fear. Onwe onye na-apụzi iro, onwe onye na-eme anything.
and all of your surname bụ ihe a na-aza bụ this de nwụrụ anwụ onweghị nke your surname ga ha adịghị ndụ ịghọtago nje nwa na onweghị you are disgracing your ancestors. I bring life and happiness to your ancestors. Nwanne ihe abụrụ about the pastor na-akọ nonsense ma dibia ma prophet ma no. I'm real. I bring real life, real. So nweghị mgbe even mmụọ aha afa nna gị aha that your father name ime ka ime ihe ọjọọ that father ahụ ebuzo were aka machie gị ntị that your father will slap you dead life and direct. That name, that your son name will kill you. This guy want to make us proud. This guy will make us in the grave laugh again. You want to bring him down. Try it and see your life misery. Try it. Your father, that's your father in the grave crying. That man is the reason why we are here. Life will say Igbo again. Igbo will be happy, respected anywhere in the world again. Amekwendi afkwandi Igbo kwanyere ha ugwu before ebe ọbụla onye Igbo jere nwa bekee onye ọbụla afọ ya ọ na salute ye salute because of the value system. Because of the value system. Because of the value system. Onweghị na ama ha Igbo value system. Americans maya because of the American system was founded on Igbo value system. England was founded on Igbo value system. Europe the same thing. So onye ọbụla bụ onye Igbo, they knows you as a misguided someone. Hama need the misguided. They know because Hama who you are. Now we came from heaven above here to redirect you back, put you on the track. And Jogom Gego, have you ever seen any Igbo man in public have never asked for money? Have you ever seen? If you got no Igbo name something, have never asked you money. No, the first in history. We came here, give you everything for free. We never ask you anything. Here, for the first time, promise to give you job. Or if you like it, Igbo go that me tomorrow, next tomorrow, I will still bring job and give to you. I don't care. Actually, Akara, I will come and give you. If you like, you work. If you don't like, you don't work. Sibapo. Na battery, I know him na bem, so battery m na chi nwa, we phone na ihe change kokoro. So ọ ga divide later nwanne. Nduo na ya, nduo no no, maybe echi or nwanne echi. We continue the message. So ihe anyị onye ọbụla try nonsense here. Nna ya atugbu ojo. Onye ọbụla try nonsense nna ya akugbu. Anyị Igbo anyị ga-abịakwa dị na akwụgharị without security. We will come to Igbo land and work without security. Gagari anywhere. Anywhere at all in the land because Amadioha Amadioha created the land. If you want to try fire, come. It's all progress. Progress of the land. That land, the one we love that land so much. I got happen there. Nonsense. Ichi napota ndi ugwu anya so to anabagi anabagi. Nwere otu ọzọ. Ị gaghị agbanwe ndị ugwu aka napụta ha anya is impossible. Lee n'anya na amị ha ihu na afa if ihe edere ba ihe edere na amị ha bụ na onye isi ha ala ha bụ ejebe agwụ. Ihe edere ebe ahụ bụ na ala bụ ejesi agwụ. Ifuru ya gaa Google na Facebook, gaa Google ya na Google. Gaa Google ya na Google na ala bụ ejesi agwụ ọ ihe amị ha bụ ya. Ndị a bụ ndị na-ejekwu ọgụ. Ndị a nwanne si ebe ahụ pụta. Si ebe ahụ pụta. Si ebe ahụ pụta. Jee ebe ahụ ka ịfụ ya jee na Google ya na amị ha amị ndị Naija ị ga-afụ ebe edere na ọ bụ onye isi ala onye nwa bụ onye isi ha onye ha na-eso na-ezuzugharị na-ezuzu nwanne lepe anya na magwa eziokwu dị nnọọ nwayọ ịmara ihe dị gị mma face your direction, face your destiny, face your destiny. Your destiny is your destiny. Si ebe ahụ pụta ịmara ihe ebe a nyere ozu dị enwere ozi enuru ebe ahụ ebu na onye iberibe ejere ọgwụ abụ na onye iberibe ejere ọgwụ si ebe ahụ pụta face Igbo nwere destiny ka anyị face na Igbo destiny ịchọ ịza afọ Igbo ka m na-ekwu ọ bụrụ na ị chọghị ịza afọ Igbo don't worry go ọ bụrụ na ị chọghị ịza afọ Igbo pụọ nsogbu adịghị but if you want to be Igbo you have a direction, you have a destiny, follow that destiny of Igbo, that destiny of Igbo so you will get your destination.
That's all. I don't understand what you are saying. There is no Messiah here. No Messiah here. The only Messiah here is you. The only Messiah here is you. Period. We will help you how to see that Messiah inside you. Anyị nwere inner engineering. Anyị nwere inner illumination, inner cultivation, inner blindness. All these things are causes. All causes ka ọ bụ akwụkwọ a na-agụ iwe pụọ mmadụ. You cannot do Igbo religion ọdịnala Igbo without mastering it. You must go to school. You cannot do ntọala Igbo without mastering it. You must go to school and master it. When they don't do what you don't know. So we go anya otu aka onye nkịta onye iberibe nsogbu adịghị. After you graduate from ntọala, then you marry ihe ọ bụ, then you do it. After you graduated from ọdịnala Igbo, you marry ihe ọ bụ, you do it. Don't do what you don't know. Nwanne mmadụ anaghị eme ihe ọ na-amaghị. Ime ha n'ihe ịmaghị bụrụ onye iberibe. If you want to pray, pray. But mara as according to what I say, ikpe ekpere bụkwa the same thing to take case to court. Kedu ihe ị na-complain maka ya? Kedu ihe ị na-ekwu maka ya? Ị na-achọ agụọ na agụ gị nwere ugbo ịkọrọ ugbo mba. Then je kọọ ugbo. Ị na-asị na mmadụ mejọrọ gị, dị sure onye ahụ mejọrọ gị n'eziokwu. Because ọgwụkwa na-asị ọtọ against you. So mara ihe ị na-ekpe na ọ bụrụ na ị ma ihe ị ga-ekpe, gbachi nkịtị. If you don't know what to say, don't say anything. Anything you say will be used against you in the law court. If you are praying, if the prayer is lie, it will go against you. One day I don't know.